Ndọba anyị ndo ewolu achịmla onwere mgbe elekere anya wochila ụmụ agbọghọbịa mma adụ ime ma ọ wụlụ ụmụ nwoke latakịa krismas akarịa laghachi ọ wụlụ onwe ndụ mmeroti irotela onwere mgbe echiri ihe ewochila ihe a gara emewu onwe ha ala nwa agbọghọ ndị ime onye ọbụla ntụbara ime la alụghị maka na ụmụ agbọghọbịa ndị mma eshikwo ele eshikwo ndị mma amụsala ụlọ ala amụsa adịghị malachi anyị labatara nwa amụrụ n'ụlọ dutula ndụba ndị achịchịla nwa amụrụ n'ụlọ wee ihe ọma ka ọwụ ama ka nwa eshila abịa nwa ahụ wee ihe ọma and ọ na-emekwelụ nwa awụla amụrụ n'ụlọ ịbịa hụ ha na-ego moto ha na-enwe ego ha na-eji obodo oyibo onwe ihe ha ala emeghe ndị achị iwu olele kịashị la nwa amụrụ n'ụlọ ka wụ nwa ya woo mee mgbe ahụ ụmụ nwoke niile Disemba ha ṅụọ moto ṅụọ ihe niile chibata gbado ọkpara aja atụwa ụmụazị ime mgbe a hụrụlụ ihe emechi iwo tụgharị ya chi ịtụwa ha mmadụ ime ndị age grade abịakwutewu ịya alụrịrị ọla ha ọkwụsịghị ya akwụsịlata mana ha ala alọje ọ ka ama m na ọ ka mehekwekwebe anyị na le ya agbata mmadụ chike kpọrọ ige ga-ewere ige gwọrọ ọgwụ ego ala emebeghe ụdị ya ọ ka mebeghekwala ihe ofele mma efele na Facebook mana achịmdo ụlọ amụtalakwa ya emebelekwala ọgwọkwa agwaba anyị dị ike agwaba anyị na-achọ ụchọ achị na-emekọta nwanne ndụ achị ọ bụ ndị achị na-awụ yarara mana o nwere ihe mmeweji m iwele achị ha achị ere ndị achị agwọwakwa ọgwụ ndị achị agwọ ọgwụ mgbe ijiji ịgwọcha ọgwụ ị gaghị arụ ụzọ mkpokoro ahụ ị asarịrị asịsa ụmụ ka ị ghara ịsa asịsa ịgbagha ọkpara achị gbam mana nza emebere ma echichi ma onye o kwesịrị ka echie ma onye ekwesịghị ka echie shi bido metọrịba nze emetọrịbara ihe mmetọrị ha agwa were nwayọọ ala maka agwa lawa nsọ lawa chikwu mma lụrụ obodo ọgụ o were nwayọọ kwụchala akụkụ ulule ekweta m na Chineke rụjiri kwụchala akụkụ shi ndị achị ngwa lee lụlọ mgbe niile ji mkpe hoho anya ala ebe ọkwalụ mgbe gboo onye achị lọrụla moto asidenti mee manya anwụla chụlụ erote agwa ndị achị alaba ka nwanne m budo egbuwe nwanne bufuwa ọbara mefuwa ihe ọbara ya bido laala jile egbuji ma nwunye ya ala jile nwunye la jile egbuji ụmụ ya ala mebi ụfọdụ owu ka e were kpata ego erukwe mgbe a akpataghị ego igbughala ọbara o enwerịrị mgbe ọbara mma be disgrace anyị bidokwa ha kegharị ya anyị bido ha chejie anyị ha kawụkwa ụtụtụ ndị Igbo ụlọala alụkwala olu m ka ndị Igbo m bidoro gbushishiwa ọbara la awụshishi ọbara mgbe ọbara mmadụ dochika ọbara ọkụkọ n'ala Igbo njekwala ka ihe mmemme anyị ememe anyị bido ha kegharịa ha awụkwa ụtụtụ mana ka ngwa wee eziokwu ka ngwa mba ọrụ wakala ama ka ishila ewe iwe gị ugbuo mmadụ gụlachikwu alụ egbolu uru Adakụ Adamma ada na-ekwu eziokwu ada mara mma Adakụ Adamma ada